Congratulations to the Zeus family. Only to go. You only te badora. Omutala anyi nwanyị dị mma. Ifụlọ nọ nnukwu nwa ka emu. Emi ihe na-eji wee mụọ nwa n'udo. Bụ na nwa bụ nnukwu nwa, ọnwa ya na-ege nka. Emi ihe mo yeji na-ege nka bụ na ọ nọ n'afọ wee sị na ọ chọrọ ịta afọ. Amamuna wotin mekwu ọ nọ n'afọ mọmị ya sị na ọma ntakwa afọ n'ụwa ọpụta. Ọ ya mere nji wee kpọọ gị iri. So ego niile anyị fobe ego ọ na-eweta ego ya eji wee zụọ ya. Ajọsọ m na-agafe si na ọka nnetelu gị nwa. Congratulations to you. Congratulations to Zeus family. So mma ka ọ ga na-adị. Sikwa na ọka ngwa unu na nwaanyị alitugokwa oliteela anyị ada dị ọra mma. Ife dị ka abịakwalụ m. Ife dị ka abịakwalụ ụlọ Zeus family. Onye na-achọ nwa nwaanyị kulukwa nwa nwaanyị. Onye na-achọ nwa kulukwa nwa. Ndị niile na-asọpọtụ ya sị m na mkpu akwa nwa ya ebekwa na bunu. Asị m nọ nke onye chikwa ka ọ ya eme gịnị ka ọ ya ezelu. Negodo ọmalịcha nwa m. Nne m arụ kwesịrị na-egbunu gị mgbu na ịma na ị nwere arụ na-ele pịa wọta ka ọ maka na Chukwu ma ga-egbasie ike. Ihe niile anyị ga-alịkọbasị ịmarụ na fancha niile ya ezughị n'arụ. Ka mụda na Chukwu na-abịa ịgbanwe ọnọdụ gị. Ịnye nkwu asị m na ọka mgba akwụkwọ nyochatalụ gị nwa. Ọrụ ka m gwa na mmadụ si na ego ole ka ụlọ ọgwụ pụta na ọ ya akwụ ụgwọ ihe niile. Nsị a na ihe ụlọ ọgwụ nwa ịmụrụ nwa pụta bụ 60,000. Ọsị gịnị bụ 60,000? Onye 150,000. Si m nye gị. My friend na-azakwa J-Money nyekwa m 100,000. If many people are still asking about keki sime. Ngwa mechizi ọnụ. Enugu. Thank you. Asị m na ọ ka nletelu gị nwa. Ka ị nyekwa m powder nwa ka ntelu ị. Those the baby nwaanyị a Chukwu ga-agọzi. Ya. Nke m ji nete gị nwa. Mint. Asị m ife ọfụ bataba n'ime ndụ ị. Ọnọdụ ịgbanwekwa. Nwa wetakwalụ gị ife ugo n'ime ndụ ị. Ịma mbezikwa akwa ọzọ. Onye mavụ ibi fọfụ ya ọma mmazi gị ọzọ. Asị m na ọ tee mụ powder nwa. Powder ka m na-ete n'afọ Zeus Foundation, n'afọ Zeus family, na ndị niile na-efolo Zeus. Otu a ka ọ ya adị. Congratulations to you. Yeah, thank you, Zeus. No, efu. He's a great child. In you mean to say no great child called Imia Kede, Wizute. You're not Webo. Mommy, I chop a maybe a Wakasiaro no one puta. I'm a million tigaqua. What do you say? I'm a Chikwaza very pele. Of course, I go carry. Can I know Zeus family? Zeus family, and American for money, and madam, who's watch at them. From no school now, watch at the pool. Before Jaya Poluni, only for joy and moon. The Punu say with the magic room magic. Abunaya Kola, for your only for Jaya Poluni. Which is on the book, which one? Or give a beer with the idea. You could have been one you leave him. You knew. Mama yan jika panando ki on wedding iru kiyama ngamichon michon hado sunaka fesino kambalo boku aka yewe teleki yamu asno ngwal Zeus family na nwa ya alitukwa acholo me the crowd Mbano dịkwa ọfụma. Unu enwekwa nni nwa.
n'ọsọ ọgwụ aka m na-ebute ebe ọgwụ ka anyị si kịta anụ igobe ma nne nwa bụ ọgwụ mgbede ihe m gote nne nwa bido ego m anaghị m ego yeah. And the idea just after since off, yeah? Don't worry. Huh? Okay. One. Okay.